Ndị bi na Anambra steeti esonyegolu ndị ọzọ n'ala anyị n'iru uju maka nhapụ ụwa nke onyeisi ala anyị n'oge mbụ bụ Muhammadu Buhari bụ onye nwụrụ na London ụbọchị ụka gara aga. Onye nta akụkọ anyị Emmanuel Okonkwo gara chọọ uche ndị mmadụ banyere nke a. Ka ọ na-ekwu okwu banyere ya bụ ọnwụ onye bụbu president Nigeria bụ Maazị Buhari, eze ọdịnala nke Ụmụawụlụ nke dị n'okpuru kansụl Ọka South bụ Igwe Joel Egwu ọnwụ gosipụtara mwute ọ nwere na ya bụ nwa amadi nwụziri oge a na-atụghị anya ọnwụ ya, ebe ọ kpeziri ekpere ka Chineke nara mkpụrụ obi ya na ndokwa dịka ọ na-eneba anya n'ihe gbasara otu Maazị Buhari ji wee chịa ọchịchị oge o ji ọkwa presidenti nke Nigeria. Igwe Egwu ọnwụ kwupụtara na ọchịchị ya bụ nwa amadi bụ nnọọ nke na-adịchaghị mma nye ndị Nigeria, ebe ọ kpọkuzi ndị ji ọkwa ọchịchị dị iche iche na Nigeria ka ha bụ nnọọ ndị ga-agbanyesi ike ịmụta ihe n'ọnwụ ya bụ nwa amadi ma mara na ndụ a na-agabiga agabiga, ebe ha kwesịkwara ịmụta iji ogogo ọbụla ha nọ wee nyere ndị mmadụ aka karịa iji ya na-ata ndị mmadụ ahụhụ. N'okwu nke ha dị iche iche, ụfọdụ ndị bi n'Ọka gwara EBS okwu na ya bụ njem gụnyere Maazị Tochukwu Nnajide nakwazi ogbo ya Maazị Chukwuemeka Nwele kasiri nnọọ ezinụlọ Buhari obi ma kpọkue ndị mmadụ ka ha bụrụ ndị ga-amara na ọnwụ bụ ụgwọ mmadụ ncha ji a ga-akwụ akwụ, ebe a kpọkuzi ndị Nigeria ka ha bụ ndị ga na-enwe mmetụta n'ihe gbasara ibe ha. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo.